na-azọ. Gịnị ka na-azọ? Ụmụchukwu, gịnị ka na-azọ dị ihe nwa? O nwere ihe a na-azọ? Gịnị butere nkewasị? Gịnị ka na-azọ? Ka njụ ọlịa ajụjụ, ka njụ na-ekere Chukwu eke. Kedu ozi maka ịhụnanya? Ịhụnanya. Kedu ozi maka ịhụnanya Chukwu nyere anyị n'iwu? Pụrịta n'onwe unu n'anya. Ịhụnanya. Pụrịta n'onwe unu n'anya bụ ihe Chukwu nyere n'iwu. Ụmụ Chineke gbakọtanụ ka anyị mezie ụlọ Chukwu. Ofu osisi anaghị eme ọhịa, igwe bụ ike. Ka anyị jikọ n'ọnụ gbakọtanụ ụmụ Chukwu, mekwe nkwukọ ịgba n'olu ebe anyị nọ na nkewasị. Kedu ozi maka ịhụnanya? Ịhụnanya. Kedu ozi maka ịhụnanya Chukwu nyere anyị n'iwu? Pụrịta n'onwe unu n'anya. Ịhụnanya. Pụrịta n'onwe unu n'anya bụ ihe Chukwu nyere n'iwu. Okwu Chukwu keji akpa ego, okwu Chineke bụzi ahịhịa. Prọfesa gara gara, ịhụ zaghara aghara. Ekpere bụzi ahịhịa, ozi ọma bụzi ahịhịa. Miracle Bible na ntekwu. Them